If you can see that in Kuku, only one or type of outside. Let me use Tiwa Savage as a case of study. But Tiwa Savage, a little me. Oh, Kunu, onye ngom, all you are doing now. When he never is in a manage, sickness will continue coming. Onye G everything. There is nobody here GL these things. Onye GL NK. Look at NK today. NK na po na social media. Ono na po guys. Nke na po nya advertisement. No. All na NK na putana. Na emelu something else without talking about auto. Believe in me, nobody will talk about it anymore. God bless you. Bless you. That's what I'm saying. Mana, the moment nyawaka na aputa, if na wa pure truth. The more like okay, let me use myself as a case of study. Ugebe na jaji amumo, pay attention. Amumo dunilo. And I never give Ugebe na ja my arm to distribute outside. Pay attention. Enyere nya amumo onewe necha ya dewekwe etu nsinye. Mana onewelu di amu necha si uwa niile bia soli enenewe amu. Do you believe that my amu need justice? Also toka na ekwu ye. If I ekwu odo ekwu, oh amu nna anyi no n'ilo, my amu need justice. Amoko ne manka. Excuse. Oh, you oh, excuse me. Okay, give me the camera down now. Or screen record or what? Guys, I cannot even understand. Maybe I don't know. Oh, my God, Naya. I'm on cosme. My cousin book that the team ka. Okay, what you say, Bob. Yes. What's not book that the dollar in the table? Senior screen record. Okay, forget now. Then. Na bubutala amomo buli etu atowale na enu tebu si anya screen record wa agwala nya woli enye mmadu. Okay. Amoni otalebe nejo imana ne go to do not ga si no so to dinilo. My amo is currently now. Currently now in 2026 put agbala again. Imekwala ozo konka. No. Imana every year, let me be honest truth with you. Every year I'm on a shape. On a brief. Every year I'm on a brief. Given at all, in what before, we'll go to where do that is all the mistake. What in a room? Why camera down? When you have not allowed. Having a platform okay, excuse me. This thing we are doing, we are not helping NK. That's what it is. Even if Ogechi got free, that doesn't mean Okwesili kodeba akuka not the gaka. Okwesili kodeba akuka. Look at this girl on Abia TikTok and Apple Pay Winnie. This girl can walk here and on shoot and Telegram. She stopped talking about it within the space of 3 weeks. The matter die here. People should help her. If you really want to help NK, not fighting Ogechi, the best thing is to, if you don't believe Hurukuriya, and they bring a page that person down. They should stop talking about it. They are embarrassing that lady. If Omu to reach now, eventually now Mazi can mepe. Ogechi na fighting na maka no book teria or whatever. Ogechi is there. Ojo mo also going on now also. Who made this NK pere? People are not helping her. This is not justice. This is not justice. You people are tarnishing her image, but you don't know. Man, every day may life and now boy ought to go. Yes, now that's what I'm talking. This is not the way to fight justice for someone. You people are tarnishing her image. My sister Naya. You must be able depression. And they keep, even when the girl is doing something else, they keep reminding her. They keep reminding her about it. What's not doing something else, but they keep reminding her. That's not fair. It is not fair. No, my sister Naya. I will be the last person
I will be the last person. A put on a social media. You just a power. Power for a reason. Power. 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 Yeah. Ọdún ka na-ewepụsị ndị mmadụ ya. Everybody go down na me comot una. Everybody go down na me comot una. I mean, go down. You never go down. You never go down. Go down. Wicked people will go see truth. They don't go talk am. Chishi, Orichelu, Chishi. Now you, I can't come here. But if to say people when they talk blah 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 blah, they close mouth. Make me and you come on open here. Come, eh? You know na blah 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 blah. Just come on the go no oku. I don't have poker. You know na blah. Chishi, Chilike Wawako by Efe, Sia fight is no gauge. Gilly came in by Sia fight is no gauge. Gilly in Akoma, Sia fight is no gauge. Away in Nahota. Sia fight is no gauge. Oh, one ya kiloto mado. Mkechi ne wo here, Siku Denze Bakotu Mkechi, no game with BP, Biawanya. Now Kunu Nesioku. J1 Kechi Kona Woime. One Kechi na Woime, Kakusi Water ya. Yana Woime, Kakusi Water ya. Power. Then Woime, Kakusi Water ya. Oh, to see, I don't know where Saga. I don't know where Saga. Even I'm a monosiono. More about the light of TikTok. Mbana page you can call your man. Ghana page in Keshikita, Ga wash ya. Mother na watch Akita. 30 something. Oh, you na wash ya na. 30 something na watch ya. Am I ever because I was a reply here. Reply here, Kita. I want to see something to feel. But I stop reply here. I got me agua. See ya. I blow your targets. I love you and your sister. But both of you misunderstand me. And I say come to life on a several times, on a several occasions, on which is sorry, no verse. I don't say more than sorry. But then people want to say which is sorry, like 3 good times, on which you put her. Because she want to, if you look at one mistake, I come with a view. Jiji, Jidema, when you want to know, reply young, view, Galia. Man, I'm talking view, Gaho, a woman automatically by ignoring you totally. If you can't see me ignore totally, go and watch her view now. 30 people watching. And from that 30, it must go back to that 20 view only before. These people have on the money that this fight is not in a battlefield. I put one. Yes. I did all I could. I did all I could. Can't confuse on that. Kahamata only baby chelu. Kahamata only young machelu. Kahamata no blow can nagwa. That's we feed water ablon hot and kemo. Water ablon hot and kemo. I was in a group with team up. Although Nayana she babu a friend to Geshi or a personal Geshi. In us about Gechi. See, I was not Gechi Saga. Monogechi while I'm going to see your foot, not a kitchen banga. Not a kitchen banga. You know, say what there's like a God will punish you. Or you are there on a man. God may go forgive you. You go better for you. Okay, she don't see you and say, no one is a balonga on boy. In as I was vigilant, there was okay, and then they follow Krebe Quapo, if you do us. If you do us. God won't you see the joy by me. Yeah, by me. Oh, by me, oh, get up with your saga because Ogu go where Ogu go where. But I'm not a year and me. Namona Oluchi and Dogi in Keshibenko because it is Ogu at all. I say, na Ottoman Nenabu and Etahala. Dina Wunye Nebi of Ma, Enetahala. Oh, you know, Dima, Enetahala, Enetahala. Oto beneta hala, eneta hala, oto beneta hala.
Never go get cheese where no look ahead of everybody because of your what? Disabilities. Okay, she can only see ahead of everybody. But you know what? If for that utola holy, I love it. Eh? Come on, Kechi Benko na one day. Nando Maya, dear, okay, she be here because Chile just melono, you gonna be a cool mayor, no, all of Patalos, Bobuli Jelly. I have a bumebu, I want a matter of Monaya from Okomobile Airport, when you walk on on airport, no way broom. And I to that man also get that. Or you have an airport to get about on the airport. Manabian na airport, what is it? None of the airport. Oh, you go to I can go mail. I'm a neighbor, not map, and once again on the airport, you warm chair, but up on the next day. But I build my back. I'm a cado come cook because when the women catch, I want to go down because not a person be weber. Can you that she on any weber? On any weber that she young. Obuni walla or sunny equal to that. Or sunny obuni walla be about now call. How about no geshi? She be for geshi. So dragging no geshi. The only baby chelu. Na abia ba abia asọtọ ọnụ ihe aga nwụ na bịa eju oge eji si akwụsị gbasaga igemenwu ya kelebe va anọ today valo mere oge echi ihe ọjọọ ị mana valo ka go na bịa eju oge echi si gbula na chi na aka elu si valo si oge echi biko ha pụsa ganya Nigeria valo oge echi buru valo butue go to oge echi valo go and tell oge echi to leave this saga oge echi anyị ekwe ibi ebe a na-agwa anyị hapụzi oge echi ọkụ gba ahụ n'ọtọ ọkụ na-ejesi agha ji ọtọ unu fesoku na ya ekwe as for Nkechi Benko ị na-asị ekega ọtọ ya na-eke ọtọ ya na ọ ya anwụkwa ọsọ ọtọ ndị n'anya ọ bụrụ na ọma ọtọ m na ọ n'iro na kpuo ime mmekwu okwu ya na my voice n'anya ịma na ọtọ gị nọ n'iro I'm not referring to anybody I'm just want to aka nchi pụọ n'ihe kwuru mmadụ ma na ọtọ nọ n'iro ba ime Did even not go on you? It was a you know. In Aba, no Geshimba. Oh, Geshi, I gotta go lavish you. Oh, we all lavish you. Oh, Geshi, that you go lavish you. Water. By the more you come out, hold on. The more you come out, the more Ogeshi lavish you. The more you come out is the more Ogeshi lavish you. Now, by me, Kekosi Potogo. Now, Otogo on you, Epota, Emanamon Oluchi, Ekosiri Soku, Manos in Keshiman near why. Monolochi, Ekosiri Wogu, because Oluchi must be understanding. I never meant to be rude or to disrespect any of you. This is a coincidence, you know, it wasn't intentional. They failed to understand because Hachoka farm, you know, at the mention of 001, every dry page must rise again. That was what they did. When you Zulu IQ, you Zulu here now diplomacy. Watching and do one get it to half ya. Come then get it to half ya. Go to their page. That is starting view watching. Oh, yeah, down. Check your WhatsApp and give yes in short to get na outside. Check your WhatsApp and the very, very important answer me on WhatsApp. Okay. I check it. Oh, thank you. So, come to I post something. Oh, Chere, idi tukwana ka ngwago digi something. Ankwe. Well, no, if I say I'm checking na mana kugo. Okay. Imana onye amụma buru ha amụma. Amụma must be confirmed. Because I'm thanking digi. Congratulations. Anomona amam kasina igoro new apartment kasina rent the new apartment. So and that's not big one. Okay, Alahajirala got on years ago. Anyway, ask him congratulations for that. I told them you are coming in a big way. You are coming. Instead, there will be a wave.
wave must be there. When you vibration. But there will be light after the wave. And that light is the thing that will make you big. And now, in fact, I have already confirmed the hope. Yeah, the prophecy has been confirmed yesterday. So that's a Chineke na ya continue kwana emekwala gị ihe ọma. Maka na owe ihe m notisiri ebe ị nọ, ịbụ mmadụ iwu ọkụ, and ọ dị ka iso na agbụrụ anyị. I were isi dada nne ka njigodi gị ihe a. I were dada ijere okay, bụ dada Igbo ejima. No, but nke tọmụ mụrụ ejima. The last boy I mụkwa ejima. Isiam. So ịma na anyị nwa bụ ndị dada and anyị nwa bụ ejima, o wee ka anyị si akpa agwa, you understand? But afụrụ m iwu ọkụ anụnwa na-eme gị, mụnwa were the same kind of character, you understand? But achọrọ m ịgwa gị biko wetugodi little control over that biko, ka ọ hapụ ịdị na-emebi ihe. Mụnwa na onwe m na-akọshọnụkwa my own too. You understand? Ihe na-agwa m na ka ebe iwe ọkụ asị maka ewere gị iwe ọkụ. Onye na-abịa ebe asị si apụzi oge echi. Ewere m iwe. Ọ bụrụ maka oge echi na maka ọfọ na m jere nga. Mba, chere. Ahụtafina m gee ntị. Ama m Ijere biko nwere impression m chọrọ ịkọrekt. Anwụghị m hapụ oge echi. Asị m hapụ oge echi, ihe m si wụ na hapụzi na-akpọ ọtụ aka Nkechi nwekwe n'ike hapụ ịba depression. Awụghị ihe m kwuru Ijere. Asị m hapụsizie ihe ọzọ a dị ataching her image. Maybe ịnụghị m ọfụma. Maybe o nwere side ndị nọ na comment section. Jụọ ndị nọ na comment section. John dị nọ na comment section ka ha gwa gị ife nkwu. Maybe ị nụrụ m fa. I even say that na Ijere n'ebe a dị wiser because ọ gafe ebupụtere ụtọ Ijere asị na besigodo ọnụ o ife na-eme ọnụ besigodo ka m kwuo ị ka m kwuo n'ụlọ anyị hapụ m okwu n'ọnụ ka m kwutu n'oge ịjụ ka nwaahụ ka m kwuo ka ịchọrọ ka m kwuo ịchọrọ ka ikwuchacha ha ncha amaka na-ekwu ka ị nata maka okwu n'ọnụ kedu ka ihe esi agwa m na ikwutere osi onye vidio pụta ọ plee na vidio edekọdụ ya na oyiwe m na si hapụ oge echi a na-agbasa aka ikwurie 1 or 2 times ịka comment section ga-esi wee si na ikwurie elu mba na ikwurie onye nwere m iwe ajụrụ m I'm not fighting Nkechi, I'm not fighting Nkechi Timolo. I say love Nkechi and Oluchi. Let me tell you. Yeah. I say love them. Nkechi and Oluchi, I say love them. They are still my people. In as much as I am me, America, everywhere. So I can't sit and watch Nkechi laughing at them and everybody. You understand me? Yeah. So you maybe because of Nkechi no, you know, see a poor Nkechi. He said it like twice now. That's you here. Or you could teach a fool. I'm a big up on my mother. Can I go? So, in now, where gable, Emo, I'm not going to go. I'm a chego because finish here for actually before you continue. No, say man continue now. No, I'm a continue. Only go actually get the okay, I'm a you. So, in the kubu, anọ m yesterday ị na-ekwu that na otu Ogechi wee timgbo with ndị niile o tigburu ka ewe ike wee remind ya gị and the court chọrọ ịga holidays or gịnị. Nne, ana m agwa gị ya na-agbasi gị ike, a ga-ewe wave, but let me tell you, igburo mmadụ, izuru oshi, ịbụrụ anene, ị ga-aga and they got better. And you prophesy for this thing on your own without you being knowing it. You understand? So he prophesy to yourself, will be in make it. So whatever that happened, ayana akoja. Ogechi choli jigi because you know Nigeria, go where they were testing microphone. But ika where I can know ya. And the Aika Okukwa together, you know. So, as him can wagi congrat na ihomam foro merege, jisikwe ike, you understand? Jisike.
mgbe emechazi ka anyị marụ ka anyị ga-esi weta nọmba anyị ka anyị kpanụ na fon, ọ bụrụ ihe niile ka a na-akpa na ọnlaịn. Oriakụ akwa kwuru ya si ụnọ hapụkwa na Oriakụ Nigeria na mmadụ na-abụ a ga-edozi na onye tinyere ha ọnụ ga-ewezikwa taịm na-ekweghị igbo akwa ndị kọchara onwe ha ọnụ Nkechi efepụ n'ọnụ onwe ọnụ n'ala. All my ex madam. Ijele is my madam now. Ma egbuo onwe m. Ọ sị m kwụrụ akwụrụ, ọ sị m gbawa m, ma egbuo onwe m. Awadịghị abụọ ọrịa. Oge echiche ọka ọ bụrụ madam ma o mee the needful. Apụta ọsị Ijele sorry. Amalizie ebe anyị ebido wee asị na sorry. Si 001 sorry. 001 of TikTok #1. Adore ebu ọkụsi ọmọ nọ. Ezigbo mmadụ na TikTok #1. 001. Egbo edro ngomas. Nwe problem. Onye na-ekwu Ori. Ịmụ na the reason why. Ịmụ na the reason why ndị a chọrọ inye m. Nekwanya abụtagodo m nkịta alịmand ya m aka m na-ewu inukwa bikọs onye ma na-egwu aha atọ onye kara aka ịtụọrọ m ịva mana ịchọghị ịtụ ịkpara ịtọ mba nkata ihe plan kemgbe 20 years nkata ya ị ka na-atụkwanụ m ụjọ ka ịkwara ị na-anazi aka ihe mee nke iji nọmba m tụọrọ nya ka m bịa ị na-asị na m abịa họ ị na-asị na m gbara ọsọ na m abịa họ maka ịma ihe ịchọrọ ime tụọ m ka ịmụta nwa na nwa onye ka esi ama odogwu. Yes, Ijele mana n'anya. Imana, technology is too much. Onye nye invitation. We jelu ọlụ azụ, we jelu ọlụ n'azụ. We si on your invitation. Pay attention. Let your lawyer stand on that. For any damage you made without inviting. Yes, let me. Onwere ebe na-eje. Eje na the network company, they will bring out everything, your conversation from so time to so time. Ewe mmadụ na-emelu gị invite atụrụ gị ka ọ na-atụghọrị ya. Ọ ha na-atụghọrị ya, o ya egosi. And o gosi ha na onye melu that nọzi big problem. Onwe ozi fo na-ekwu na court a na-atọpụrụ ya na donye ahụ ya eje nga. I want you to understand. So anybody may do that kind of thing. Court emphasize on that and be hammering it. Don't worry, only baby. Don't worry. Now let me shock you again. I want to quickly send a video to CSP Zone 7 Abuja. Let me look for her number because I think I have her here on my WhatsApp. CSP Zone 7 Abuja. Okay. I'm checking the one. This is real life here and direct. Oh, Facebook. Achọrọ m ka m tinye video ya wunti kịta ọgbaghara duzie na police station because a whole CSP is giving Ogechi Njako Okeke information. Check out what I can tell them, but I can play the video. I captured it. Somebody sent it to me. I captured it. And the man of that woman will problem. Ijele power. Ijele power. In exchange of words. I want to play it to you. Don't worry. You hear the voice of the woman. Apple to go me under my wall in case I got delete here. He got it out of my wall. I'm on this guy about Jim with Ogechi. That was the first time Ogechi came and breaking news that I have been apprehended at the airport, you know. Then Ogechi now say, okay, hold on, let me confirm. Ogechi put a call to CSP Zone 7 Abuja. And they got no see the man on a background. Now Ogechi no be we arrest him. Yeah, they have arrested her and no be me and no be we arrest him. Now, tell you Ogechi na CSP Kogidoro CSP Jenya information. Okay, let me play it. Jehovah there go. Jehovah there go. Check and play ya. Watch. Hey,
Donald Sushema learned that Ijele was arrested at the airport. Okay. As a me play, yes. Make you know, but I say I dey play the human voice on social media. You get? Now I have to send it to them. That's what me send. Yeah. Shelu. On outside, okay, Shannon alive, we made the call. Ogechi on our life for that guy he called Odeka Jim. If you play in a social media, or public consumption. It's a public consumption. Okay. All live broadcast. It's a public consumption. Now, Ogechi, we're going to see Hachele, can confirm. We play outside there. Genting. No public consumption. Genting. The video. The video said. Are you serious? Jesus. Online since Lagos 45 minutes. Jesus. Now, that online. On the police information now. Come on, show you. And then you only police need information, man. Which the police is giving them information. Now watch. Hello, Mama. How are you, Mama? That's CSP. Cheru, ya mia, Cheru. Cheru. Oh, they told you, are you the people that arrested her at the airport? They was thinking maybe we are the one. We are not the one. Okay. Mommy, please tell them that Angela is also needed at Unazone. Please. Yeah, please. Okay, for ya. Yeah, who do you man voice? The CSP. CSP, why? CSP, Aslengo, why? Why? Don't worry. It will be played at the court of everyone happen with because let me quickly go down. Jay respond to you can say. Go and respond to King Siri. Kemari your name. This is the reason why we don't need to start. Oh God. I know maybe CKC. Oriako, let Ijele transfer that into your phone in case they seize her phone. Exactly. Let me see one phone here. How can you be giving out information on live program? And you know the problem. Onwe ko na oge agwaro die no on live. Man, also, and talk, let people hear. You know, you talk, so let people hear. Okay, talk, let people hear. Yes, now. Yeah. It's a crime. There no la buon the case, the petition, na buon. Listen. Case here na ejepo no too complicated o. Case here na eje too complicated. Although the matter agbasaro nke na agbasaro machine. Nke na does not concern machine. Maka oge issue the petition na zone 7. Okay, if na nke na agbasazili CSP oge issue. CSP na oge issue. Woputaro the conversation outside. Because this thing now is a public consumption. Ogechi Pota, what the woman put you in a loudspeaker. This is another complicated issue. I know what I'm saying. Eh? This is a crime. It's a crime.
Now, this case, agwabumono si no na this matter. No nwere ka this matter ya do. Everything will change. The man with this nature na can na. Canada authority. Hello? Odi, Ugagenti, Odi. Emana, owe hana akade. Yes. Even my wagodi. Create a page of your own. See, I was talking with the moderator. Okay. When he benes, Akacham. Yes. Yeah, again, because there's him now. Abam Nime shop. Abam Nime H&M. So kita can na put again na emezi. Nda, onwe ife na-eme na abụrụ na o nwere one video, one voice ijele play now. Mgbe ejidere ijele, oge she now called the CSP. When I was here, ejidere that woman. No how one million arrest. Woman we see no how one million arrest. Okay, okay. Manamwe, no with this conversation. The thing was coming out to social media. One in an hour. So okay, she was no how woman when I go get no how one million arrest. So okay, she when I go the woman, biko not possible. How myself jail put an office here say ndị GNU na have interested in this case. Okay, forget so yeah. This matter can be made. This matter is very, very complicated. Naya, all the form of now, guys, when you're not quite blue before, now challenges you for something. But it's also your mother in a case in Nina, Fanny just spend the ego issue mother. Oh, what a criminal case. Oh, billable offense. So, and where a man not the case. About a criminal case. And what on your balloon mother? And what on your even actually you could serve no on the web a lot of money carriage. More on their web a lot of my but I find it the right source. A bossy puta. But about a criminal case. And casting ML Oracle and an Oracle out of here. Of what's another 450. In Kawa abroad the case, who may have a case. Because all your Chalokanka get something. Ndị polisi na-achọ ọrakụl ndị mmadụ wee nye ọrakụl ego ka ọ gbaa ọsọ a wee reziere ọrakụl ego ma ndị reziri ọrakụl ego onye ọbụla bụ suspect because of gịnị ọrakụl bụ fugitive ọrakụl na-agba ọsọ ihe bụ case against police idupụ onye gbala ike na polisi na-achọ m nkịta ijere m aka mgba ọsọ gụnwa nyere m aka committee crime mba ide enye ọrakụl ego ka ọ gbaa ọsọ mba asịra m gị na enyere ya ego asịra gị na-enyere ego ana m ekwu na onye ọbụla tụrụ ego ihe niile abụ onye ọbụla ncha committee crime because ịdịrọ suppose ịtụrụ onye polisi na-achọ ego ịdịrọ suppose inye ego because ọ na-agba ọsọ bete dobe nke ahụ na akwa adịrọ m aka nsọ ọra ka ụfa ma yọnga chiba ihe abụrụ my problem bụ na enwere fana ama aka enwere ihe mfọrọ dị na keesi a God bless you ite God bless you. Fache gbasa fache kpọwa onwe fa otu nnefa amụ nnafa ọtụ gbawakwa nnefa nke a fa kpọwa ya from morning till night even ike agwụgodi anyị na-ege sef ike agwụgodi m sef ike agwụgo m adam agazi na peji onye ọbụla sef enwezi peji onye nna aga bikos ọtụ amụ ike datị na agwụgo m you know ike agwụgo m ka m na-akụzi ebe a na-akụ ezigbo akụkọ ite ka m gwa gị eziokwu ife m nwa chọrọ kịta awụ peace oriakụ gụnwa chọrọ peace yes to everybody chalọ ka m jụọ ọnụ ga kedu ebe ị ga-ebido God bless you ite ebe ị na-ene m anya awụ m onye udo n'anya a sị gị kedu ebe ị ga-ebido ka m jụọ nye ka m na-abịa ka m kọwara ọfụma wait let me explain to you
Muna and otu Ogechi, we are not fighting, we are not quarreling. Ashoke Wata, we are good. I might not go to Ogechi direct. I might not go to any other person and get no problem direct. But I might go indirect. Ide. I believe that people listen to me when I beg. It's all possible. I can. ịchọ ka Ogechi fa kwụsị iti ezi ọnụ ebe ị nọ ka fa kwụsị ịgba gị saga ka ha kwụsị everything iwepụ aka from Ijele ịpụọ from Ijele ife Ogechi fa ji akpọ afa gị chelụ ka nkọwalụ gị na chelụ ka nkwa gị na ife Ogechi fa ji akpọ afa gị bụ na ị bịalụ n'aka Ijele ọ bụrụ na ị nọrọ n'aka Ijele Ogechi fa ama mkpọ n'afa gị na yes mana ite onwe ife nchọrọ ịgwa asị akwa ndị pụọ imi misunderstand na ma abịa n'ite ikwugolu onwe ife nchọrọ ime oke ghọta na nọ n'aka Ijele na nọ with Ijele anaghị akpọ afa m. Does it touch me in any way? The answer is no. Ọkwa afa akpọ n'afọ how many years? Nke a ya mgbe ife a na-ekwu okwu ewu peace mgbe ife a na-ekwu okwu ewu peace ka a na-ekwu okwu e peace a sị gị na ịchọ eji amụmụ ị na-ekwu okwu ịkpa afa amụmụ eji mba chelụ fa na-agbakwa gị saga gụnwa na-agbakwarụ kọfa which means enwere peace a sị gị na ịchọ peace achọghịzi m ịgwa anybody. Okay. Achọghịzi m ịgwa anybody. So a na-agbazi gị saga na ọlụ onwe gị anọghị m onwe m na-ayọ ha biko let peace reign. Okay, na imekwere nka ime nka mma bebe gị na otu weta gị one bottle Hennessy. Actually, we don't go today. It has started today. Ekwetara m na Ogechi wunne m. Ekwensu gbakwa akwụkwọ. Oge nne m nye amụrụ m n'afọ. Ịbịa mba nke a bụ aghụghọ. Gụnụ ụwa aghụghọ biko. Esi na ọgụnụ. Awụrụ ya mụọ gị. Shelu. Ije chọọchị na-akpọ pastọ dadi onye amụrụ ada akpọ ya ma ọ mịa Ogechi ife a na-akpọ ya banti oge. Ana m ajụ ije chọọchị ije ụlọ ụka na-akpọ pastọ dadi onye amụrụ. Ada m akpọ pastọ dadi ada m eme beta ọ bụrụ ya nwere ndị na-akpọ dadi inu ya beta ada m eme she must not born me before mgbe onye oge nne m. Okay, ime ife ị ga-emela anyị ka m kweta ife ị na-ekwu ụbọchị ọbụla afọ ka ị na-agba saga mmelutekwala gị ya. Yes. Thank you. Ka nne gị anya na njakịrị ahụ saga. Njakịrị abụrụ ndị otu Ogechi bala ilo wee si na Ogechi ọ bụ na saga. Mba fa ga-ewekwu ya saga because ihe niile bụ saga. Mmadụ bụ mpio saga. Ife niile bụ saga. Dena mmepụziri enu onwezi nke mmekwu. Ị ga na-ekwu na Ogechi ị ga na-ekwu nke ezigbo na-ekwu ezigbo ihe o meelụ gị because ọ sị na o mere gị oge ezigbo ife na-ekwu ezigbo ife o meelụ na-ekwu ezigbo ife o meelụ gị at least ugo ebe na aja enwekwa ezigbo ife ugo ebe na aja meelụ gị ị na-ekwu because ikwu gị ajọ ife maka fa ugo ebe na aja ezigbo ife o merụ m owu na oji ahụ ka njụkwa agha ajụjụ eche na fa na-eweta ego una wee na-egote rice na Naịjirịa una wee na-eke ndị mmadụ. Jụọ ugo ebe na aja ụbọchị ọ chọrọ inye m ego ebe ka ego ahụ si. Mba chelụ ka njụ ga ajụjụ okwu ikwuru I try to defend myself biko. Chere nwere ajụ nchedo gị ka i wee defend bezie chere nwere ajụ nchedo ka i wee defend bezie. Okay. Esoro m anọrọ m n'ime aka kusu unu. Esoro m nọdụ n'ifefa kwuru na mpụta ka m na-ege. Yes. Otu enu ga-egie na rice a na-egote dị gị n'aka. God bless you. No. Okay, I don't know. Beta anụgo nke ọ na-ekwu ya. Ana anụgwenu nke Ogechi si na ọ nyere gị ego mgbe your father nwụrụ. Yes. Onye nyere m ego? Yes. So mbara ka m agwa gị ife nnugolu
Yeah, Ife Ugebe mere ebe si n'aja na ego no. Ugebe n'aja dọrọ n'ihu. Mba, I don't know. Amara m, I don't know. Na mụ nwa anọrọ n'ile aka ka usu unu. Anọrọ n'ile aka ka usu unu. Pay attention. Ka m gwazi ụwa niile ife mere o ji wee jide amụ. Mba ịkọ na biko ịkọ na merụ na amụ ga ebele. Amụ nwekwa nkọrọkọrọ. Mekwa na amụ ga ebele. Kwenu ka ha kwuru na ọ bụ krọkrọ. And I need to cure the infection. Afọ ụmụdị amụ nenekwa ya dị amụ dị ka iru gị. Ọ dị ka iru gị. Ya amụ gị. Asị nne ụbọchị ya abịa n'ụlọ m. Ụbọchị ya abịa n'ụlọ m, mma asị gị wepụtakara amụ a ka nne ya ka mmalụ ma ọ dị sentin. Na ụmụ nwaanyị a obi ta aba mmiri o. Obi ta aba mmiri onye emezikwana kamera da. Ite, do you know why I'm very, very angry now? O nwere nke mgbada mgbọ ebupụtara. Oriakụ mụkwa n'ọnụ ụlọ ike ị nọ. Nwunye ga ada anụ iyi na-ekwu. Nwunye ga ada anụ ya. Owe gbasara nwunye m nwara di ewe sagateria. Eziokwu. Ọ bụrụ na ebe ebutela m rice wite anụ ka ebe Mba, ọzọ anọ m ịchọ n'ime shop. Mba, aba m n'ime H&M. ebute na Aba m nwunye H&M. na ebule efere. What do you think? Eziokwu. Mba ọga ka ịbụ. Ọga ka ịbụ. Ite. Ọga ka ịbụ. Ite. The first good thing Ugebe n'aja meelu m. Ana m ege ntị. Ụlọ ji amụ m. Chalụbata enwekwa ihe ọzọ m lotere. Enwe ihe ọzọ m lotere ka njụkwa gị ya. Apart from ego rice, enwenugo ego Ugebe n'aja nyelụ gị atọ. Because ọ sị na nwunye gị na-akpụ ya anti. Na nwunye m na-emegoro. Na-akpụ ya anti. That day gị na ya na-agba saga na nke bozozo. Ọ sị na nwunye gị na-akpụ ya anti. The first day. Apart from ego saga, chalụ ka ndị apart from ego rice ahụ, enwenugo ego nwunye gị, enwenugo ego Ugebe n'aja nyelụ. The first day nwunye m furu Ugebe n'aja. Ife izi ọjụrụ onwụ. Kelu broda na-ebu weti dị ebe a. Maka Ugebe n'aja awụ afọ ọnụ dị Ugebe n'aja na-agba ka nke na. Amara m kedu ka afọ ọnụ ga-esi dị ana. Kedu ebe dị afọ ọnụ dị kịta? Ugebe n'aja bụ afọ ọnụ na iche na-egbu ka na-egbu. Enwere ihe o mere ọgụma mbi. Ọ mere ụmụ nwaanyị na-egbu afọ ọnụ ka ọ kpụchapụ ihe mmiri. Ka ego esisi na nwunye m na-akpụ ya ntị. Ego esisi na Okay, ka anyị were na nwunye ga-ana. No. Asị na m achọghị ịgbasa ga ite ọkụ na atọ m o. Ọ mbụ nna agbasa ga. Ngụchọ ibutere m confusion ya. Ịchọ ibutere m confusion. Mba, ana m asị ka m nwale ezigbo ife famenu gị olu gị ka ị were gị opportunity wee kwụsị dị saga. Mba, chelụ Ugebe n'aja gwagọdụ Ugebe n'aja nye yuzu na fit anya wepụta iwe just na face nọ. Oriakụ chelụ ka m kọwalụ gị. Unu na-agbasa gị na nke bụzụzụ. Anọ m ebe ahụ na-ege. Ugebe n'aja wee sị nekwe nwunye gị na-akpọkwa ya anti na ọ nọkwa kịta ya na-akparị ya na enwere ihe okwu. Na-egwa n'ugwu na nwunye m dị fọdụ nwunye m fụlụ pikshọ ya maka nwunye m amara onye ọrụ. Chelụ ka njikwa gị ya ọzọ, rapụzi ya nka. Chelụ rapụzi ya nka. Enweghị ọzọ nche ejugo. So, apart from oge etinyelụgo ego, enwere onye ọzọ nọ na dia grupu nyenugologo something, menugologo ezigbo ife. Nọ na dia grupu ị na-agbasa ga menugologo ezigbo ife apart from oge echi. Dobe nke oge echi na ahụ. Okay. Enwere onye ọzọ. Ofu onye n'ime ha nọ UK. Afọ ewu Alicia ikpu travel.
onye nke ahụ nyere m 1,750 naira 50 kobo naira. O mee mistake wee send the ego. O meghọ mistake, ọ sị m wee adịa ya wee golu ndị mmadụ recharge card. Maka ewetalụ m 50,000 anyị ejigolu ndị mmadụ recharge. Echere ebe anyị nọ na ha ji ego. Ebe anyị na-enye anya ha eji ego. Ife anyị na-emewe agbata eke. Ndị ji ego ebe ahụ ekwu okwu. Like Ife Olise. O nwere nke a na-akpọ Ife Olise na-eji TikTok love apụta. Onye nke ahụ wụ mbada ọgaranya. Mana sị na dị woman ịmara m anọrọ n'ịna kakusu unu so onye ọka so a na akọwala ụka ha dị n'anya nke ahụ onye dị afọ adịsi atrabata ife onye nke ahụ nyere m 1,780 naira 50 kobo 1,780 naira 50 kobo. Listen, let me tell you something, Ite. O nwere onye ọwụ na ya n'oge echi nọ nye ya ego 50 kobo anyị abalị. Are you surprised? Amakwa m na mụ na unu a soro eme ihe amara m anọmebe oge ịchọ ka nkọwalụ gị secret ya, I don't want to talk. mgbe ịkọ na-arụ m na m abịa ịkọ na-arụ m ebe esi na ịchọ ọzọ saga yes ịgbazi na saga because e nwere okwu ikwuru ebe a otu a nnọ kịta na agbanụbeghị m ada agbanụ m saga because of gịnị sọ nkiri ka m na-ekiri anụ mgbagotekwa m na-ekwu okwu ana m ekwu my own opinion na-asị biko na ọ bụ ọkwa mkparị enwere onye mkpọngolo enwenụbụ onye mkparị ngo bifo ana m akparị mmadụ so ọ bụrụ unu chọọ unu akwụsị ịgbakwa saga anyị na-enjoy kwa TikTok ọfụma anyị na-enjoy kwala onwe anyị TikTok a very very well you know ọ bakwala anyị uru mba ọ bụrụ kịta anyị adịghị emezi enjoy kịta because abago police oge mbụ bụ every morning anyị ga-eji saga na-arụ ọrụ anọdụ saga ngwalụ earphone tie na ntị a na-arụpụ ọrụ ọkụ ị na-ege na oge a because police adịrọ nụ kịta achọrọ ikwu ejewe police ọkụ ị na-ege ijele ana m ege n'ijele na before ọnụ ya ana m ege n'ijele na ada m efolokwa ịmagolo o nwere ife nchọrọ ịjụ onye nechara anya wee baa nkiri nke ọgọdọ ndị uyo ọgụgụ onye a ya afọghị bụ onye bara afa. Ihe eji baa nkiri nke ọgọdọ ndị uyo bụ ife eji baa nkiri nke ọgọdọ ndị uyo bụ because of ka arapụ ịkpọrọ afịa bete ndị mmadụ amagolo onye a na-akpọ ọ abịa jee polisi ka ọ rapụ ịma na onye nwa ka a na-akpọ na a na-abakwa n'ijele na ọkwa na-abakwa ijele nwere ihe a na-akpọkwa ya fa na-akpọcha onwe fa na onye ọbụla na-akpọcha n'onwe fa ncha niile dị guilty everybody dị guilty mana what of ite what of this one nke afọ ọfụ apụtala na ka ezifi ekwu maka nke ahụ ka afọ ọfụlọ ihu mmee ọ bụrụ taa ka a kpọrọ iru mmee ọ bụrụ taa this is my first time in Africa. ọ bụrụ tata na ọ bụrụ today ka o bidoro the woman bụkwa a nice person the woman abụ ọkwa ajọ mmadụ onye nice person ka ọ bụ ọkwa ajọ mmadụ ịmagolo ka onye na-akpọ ihu mee amamọnye dai ịmara m adịghị eso saga ada m eso eme ihe saga ọ nwaanyị ka ọ ama m onye ọhụ bete jụzie ndị saga unu ka ha gwa gị jụọ ndị saga unu but ọ bụ nice person ka ọ wee nice person ezigbo mmadụ ka ọ bete ịmagolu gịnị akwụrụ ọ bụ na gịnị akwụrụ ọ bụ na gịnị akwụrụ biko ọ bụrụ mụnwa ka abalị afọ a ka m gwa ya eziokwu ọ bụrụ mụnwa ka abalị ụdị afọ a mụrụ onye ahụ nwee nsogbu nhapụkwa onye ahụ ka mmalite kpatara enwekwana ya
enwebeghị ihe akpọbere nwaanyị ahụ. Enwebeghị ihe akpọbere nwaanyị ahụ na. Enwebeghị ihe akpọbere ya. A sị gị na enwebeghị ihe akpọbere ya bifọ. Enwebeghị ihe fa akpọbere ya n'ụwa. Onye ọ na-abalị ọdị afa. Onye ọ na-abalị ọdị afa. Onye a wee nwee kesi. Onye a wee sị. Ọ bụrụ a bad person. Ọ bụrụ Ọgọ a ma bad na-ekọ person. dị afọ n'ime ihe. Ọ bụrụ a bad person, but ịmagoro out of anger. Out of anger. Ịmagoro sometimes. I don't know. Ọgajire gị. Ite. Acha mmadụ dị afa onye a nwee nsogbu. Ị na-eme onye a expect ka ọ forgive you. Lie. The person will never forgive you. Enwere ka m esi ba mmadụ ụda afọ a na mmadụ eme ụdị ife a. Ana m agbasa. I'm not like that. Oriakụ, ihe mkpọgbagote elu. Sorry, Chinedu. Sorry to interrupt you. I'm so sorry. Apologies for that. No problem. Yeah, so Oriakụ, ihe mkpọgbagote elu wụ. Ịma, like otu shiri kwuo na Ogechi Njaka nyere gị ego mgbe mpa gị nwụrụ ijiri kwa your father, right? Mba, ọ na-anyawanye ego nyere m iwu jos ka m wee sọpọtụ Ka ị were sọpọtụ Oriakụ, you need ịgba Ogechi Njaka saga for any reason whatsoever. Because ndị a niile ị na-eso agba ya saga, olee ebe ha nọ ma mpa gị nwụrụ? Nobody could give you anything apart from ya. Okay. Because ndị so na-agba ya saga na they were nowhere to be found. So enwere ndị o merere gị, ị kwesịghị ịhụ Oriakụ, ị kwesịghị ịgba ya saga. Alaghịkwa okwu ikwuru, mana ikwuchakwu ihe kwe ka mfa ahụ. Ị kwesịghị ịgba ya saga na ọlọta ihe ọbụla o mere gị, gị nchekịta the good time, the good old days. A na-eme ihe, emewe ihe, emetụkwanụ maka echi. Maka echi, you know. So yeah. The second thing is for this goodness on your comment section now, goodness, you know rich me. If I'm not the UK, name slavery abroad. Goodness abroad that get again get to the day you die. Oh yeah, about the goodness. You will perish. You will perish, goodness. Thank you, Ogechi can never slave you. Let Ogechi slave Why you just this kind of energy now? This thing, you know what I'm on? Like BP go, maka your BP. Okay, now for most letting do here. Oli, Why I could keep got the man? Look at the man. That woman, that woman, when I try, he could be ever. Look at that.
Yeah, what time is that one? Also, why I have a no wonder ha na-ezokwu n'okpuru oge echi. Oriakụ. Ịtara ka ọnụ buru ụzọ bewa akwa. Akọbeghị gị ọnụ, ibewa akwa. Ịkọnọdụ gị na-space ka ọ na-azọ kwuo. Ịwere noise na plot everything. Oriakụ, ya like na page guys for everybody, eh? But yeah, actually, you're One, the woman is surely what again. Shelu, that woman is an intelligent woman. Nena, Shelu, now I will like to draw Jolom. Okoyota. It is I had a joke in Abugotia or Obawasaga. Oriakụ, because you got 1 minute to come walk come bada. Just 1 minute. Okay. 30 seconds, make more than 30 seconds poor. Okay, God bless you, sir. Because only you equal Ama. I want to speak to Ama. Ama, Imaguma will be the last person to speak evil against Ogechi among all these women God that is talking about. your generation. You are the Imagine. least person. Peter, Allow me to finish. good afternoon. God punish your generation. Allow me to finish. Oriakụ, because they didn't talk about the one my hair called. It's a lot of time. Your personal lot of allow me to finish to say what I want to say. Why will you finish? Is this your page? Is this your page? Why will you finish? Oriakụ. Why will you finish? Oriakụ, go the end. N'anya, Oriakụ, go on onwe gị. 50,000 naira. Oriakụ, Oriakụ, go on onwe gị ma Ogechi Goddess, no why you're the one again give away. Goddess, no why
Goddess mechie ọnụ gị. Hapụ ya na ama na-ekwu okwu. Goddess mechie ọnụ when they come for you you dey talk. Hapụ ya na ama. Hapụ na ama na-ekwute ọhịa. Nigeria, Well,